My people, Uwazuruike don't come outside, come tell the general public that the things what they do in the Igbo, enough is enough. How they go come outside for inside Nigeria, come tell us repentant Boko Haram and now Nigerian military. They have pardoned them. But when you come to ESN, IPOB, they tell the terrorists, buy them. He said, enough of killing Igbo youths. You don't too much. My people, as that one don't happen, they say for Washington, D.C., underground meeting is going on there. And these people is working tiredness to divide this particular country called Nigeria. We'll go watch the whole videos and see how they go before we come back and continue. Stay tuned. You hold them. They're in prison. Ndị ọzọ na-ekwu repentant Boko Haram, anyị na-ekwu repentant IPOB or repentant ESN. Why a ga-eji egbu ndị ka anyị? Ndị be anyị ndewo ọnụ. Ihe m na-ekwu na mgbede a bụ maka ihe mere na Anambra steeti na ụbọchị ole gara aga maka ndị agbagbusiri si na ha bụ ndị ESN. Egesiala m ihe gbasalụ ogbugbu egburu ndị a. Enwere ebe m nọrọ asị na ndị a gburu mmadụ ma ọ bụ na ha gburu ndị police ma ndị amị ma anybody. Em nụrụ na ha gara pụtara na-azọ ndị mmadụ zọrọcha ha phones, zọrọ ha nka mana emepụ onye ha gburu, mana a gara na-afụ ozu ndị mmadụ nkọrọ ebe niile. Ma na-ajụ sị ndị Igbo, ihe niile anyị na-eme ka wee kụwara anyị aka ka ọ gịnị? Ụmụaka agajiela ụzọ. Kedu onye duziere ha ụzọ? Ọ Nnamdi Kanu. Ncha dara na mmiri, ọwụkwụ ka eji achọ ya. O wee nweghị ụzọ ọzọ anyị nwere ike iji were gbochie ị na-egbu ụmụaka anyị. O nweghị ụzọ ọzọ. Ndị anyị na-agbagbu ọ ndị ebe ọkwa ndị Igbo. Ọ ka akwụwara anyị aka. Abịa n'ugwu Awụsa, federal gọọmenti sị ndị Boko Haram niile ejidere na ha wụzi repentant Boko Haram, sisi hapụ ha tiejuo ha n'amị. Last time ọ bụrụ how many? 700 and something, more than 700 and something. Ụmụ nwunye ha na ụmụaka ha karịrị 1 million or something. Carry 1 million, yes. The total of them is about 1,700,000 and something. Hapụcha. Some of them are not ajọ ha mmadụ ole ka unu gburu. Ha sị na ha gburu 200, some say ha gburu 250. Ndị a niile a na-egbu ma ndị amị ma ndị police ma civilians. Mana consider as repentant. Or ndị Biafra ma nwe repentant Biafrans. Repentant Biafran ESN. Or repentant Biafra army. Name it anything. Name it anything. Since the federal government of Nigeria has never repentant Boko Haram, or one man will repentant Biafrans, or repentant IPOB. All this IPOB were terrorist organization, and when Boko Haram were a terrorist organization. Can't we have repentant IPOB, repentant ESN, as we have repentant Boko Haram? Emeghị ka anyị ji apụ iche. Ndị Igbo niile na-apụ iche, ndị Igbo kpọrọ onwe ha asị. Anyị ga na-eshokesi ụmụnne anyị egwuregwu, ọkụ ụwa niile kụwara anyị aka, ọka gịnị mezie? Ọka gịnị mezie? Ụmụaka gachere ụzọ.
we have to pursue the root cause of it. The root cause of it bụ Nnamdi Kanu. Ọhaneze ndị Igbo ọwụ na-adị suppose ịhọpụta mmadụ ole na ole ha ga na Sokoto wụọ Nnamdi Kanu. Tinye anyị na-eme wepụ aka na ya n'ebe ọbara na-atọpụ ụtọ, ịkwapụ ọbara na-atọpụ ụtọ. Ka ihe butere this regrouping of ESN of late ọgbara ọbịa tinyekwa nke ikpeazụ a na ọ chọrọ ndị DOS. Ndị DOS awụ ndị otu ya na ha na-arụ ọrụ over the years who have put in their all in the struggle. Depụta na etiti ihe ọcha bọsị ịchọọla ha ọgwụkwadụkwu nwa ka a chụrụ otu aha, kedu ihe ị ga-eme? How would you think? Most of this ndị a na-asa achọọla because of their position in IPOB. A na-achọ ha achọ na Nigeria taa, ha ma alọtawo Nigeria, okwu ha ma na Nigeria ga-epụtazi mgbasị na ịchọọla ha. Ya wee bunye mmadụ nwatakịrị nnu were mmiri hapụ ya, ha gọzie elu aka ala eru aka. Anyị na-eme ha, anyị na-eche ihe anyị na-eme ebe ọ ga-eduru anyị. Because ọgbaghara ewete the grouping of ESN. The grouping of ESN na ụmụaka agụụ bịa ha ka ihe ha ga-eme. Ha achọwa onye a ga-azọrọ fon, onye a ga-azọrọ granọt, onye a ga-adapụ ihe o buru gaa ahịa maka agụụ na-agụ ha. Then apụtazi ndị ama eto egbe ha kpokpokpokpo agbagbu isi all of them. Ma aga na North n'aka ka na-eji ejide ha. Because ndị Boko Haram niile a 700 and something a was repentant ka a sị na gbara ha ịgbakwa ha ncha ga-anwụ, mana ejiri aka jide ha. Ọwa anaghị eji aka ejide ndị ka anyị ndị ka na-ekwu okwu Biafra, a na-eji aka ejide ha. Ya bụ na ndị Igbo kpọrọ onwe ha ashị kee ka nke Igbo politicians. Insurgency enwere na South East today taa bụ ndị politicians. Ọwụ ha rekruturu ụmụaka bunye ha egbe, ugbu a ha hapụziela agbagbisiwala ha. The same people recruit ha kwa the same people buga ha today. Asị m na-akpọ ihe ndị a anya mmiri na-agba m. I hate violence in its entirety. Non-state actor should carry gun. Sorry. No non-state actor should be permitted to carry gun. Only one a non-state actor is a criminal. I can be price on time. But I never win at this situation. Must we use maximum force if these people are not killing anybody? If they are not killing anybody, you hold them. Tie ha na prison. Ndị ọzọ na-ekwu repentant Boko Haram, anyị na-ekwu repentant IPOB or repentant ESN. Why a ga-eji egbu ndị ka anyị? Anyị na-epilisi do onye ka anyị na-epilisi ri ihe a ka e wee gwa anyị n'anya ka ọka gịnị were mee. Ọ na-ewute m onye m si ka m kwuo ya, onye ọbụla ghọta ya otu m ji na-ekwu ya. The person a ga-eme wee ga ndị ọhaneze ka meet Nnamdi Kanu na Sokoto. Si bọọdụ anyị kpachara anya gị atọ gị nga ga-ewere nwayọ nọ na ụlọ nga, ma ndị ọzọ gbagharịwasị ịfụ maka na ị ga-apụta. Condition federal gọọmenti ga-eji release bụ ya conduct in the prison. Mana ị nọ ebe a na-akpa aghara onye atụrụ life imprisonment, gị nọzọ ebe a na-achọ ndị na-achị territories ị ga-agọvanụ. That means that you are not serious. You are making things difficult for yourself. And ị nọrọ na-eche na ọ bụ because ọgbara aghara na South East ka a ga-eji release ya. Ya mara na ọma ihe ọ na-akọ. Onye ọbụla na-enye ya ụdị ndụmọdụ ahụ, onye ahụ ogbugbu ka ọ na-egbu ya. Maka na he's making things worse for himself. And making things worse for people like us na-aga one way or the other na-ayọ ayọ ka ọ pụta.
onye m sị ka m kwuo maka mụ adịghị happy over all these things happening. Onye nwanne ya na-egbu ọgbakọ onye Igbo politicians gwa ndị niile unu na-ese ndu ga-agbagbusi ụmụaka sị ha agbagbusina si na ya dude nwe ha n'aka otu ahụ ejegudege ndị Boko Haram n'aka convert Gahazi to repentant Boko Haram egudere ndị Biafra n'aka ka bụkwara ha repentant IPOB and repentant ESN. All him talk and go on the wall. Convey Biafra people's appreciation to the enormous effort of the U.S. Congress they have put in bringing to light the plight of persecuted indigenous populations in Nigeria. We also want to commend Mr. Mike Arnold and Mr. Alex and others for their work in properly characterizing and describing the jihadist-inspired genocide in Nigeria. Because of these efforts, the world now knows about the genocide unraveling in Nigeria. What we do disagree on is what the right solution for the problems in Nigeria are. Several experts have looked at the problems critically and called for reducing the territory the jihadists can claim as their trophy. However, we also see an effort by the U.S. Congress to work with Nigeria to solve these problems. While we are skeptical that working with Nigeria will produce any meaningful results because of the underlying agenda driving the genocide, we encourage the U.S. Congress to proactively monitor the progress of any collaboration with Nigeria and decide when to pivot to a permanent solution that addresses the safety, dignity, and self-determination of our people. Based on documented patterns of persecution and the clear failure of existing state structures to protect the people, often indicative of state-level complicity, is it not time? Because others have questions. So I came from Boston, Massachusetts. I'm in Chekuri from the coastal. So my question is, Nnamdi Kanu is in prison in Sokoto. And we keep hearing all this, his effort to get him out. He's there. And then, I'm a very pragmatic person, and I speak my mind. This woman, this Fulani woman in the United Nations, suppressing this struggle, what's her name? Amina Mohammed. What effort is being made to bring to the world that this woman is suppressing Nnamdi Kanu? She's the reason why he's there. And she's suppressing this struggle. And Christians have been killed. Biafrans have been subjected. We want to get out. So I thank you all, but what effort is being made to achieve this? Thank you. My people, share this video and drop your own opinion in comment section. You don't read.